shall be his people. And he shall be their Lord. Behold, among men that dwell in place of God, they shall be his people. And he shall be their Lord and God. N'afa na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristo toduru Jesu, anyị niile agbakọtago ọnụ n'ụka nke atọ n'oge anyị na-ele anya nke onye nzọpụta a na-akpọ Gaudete Sunday. Anyị na-ekele Chineke maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na ajamasị n'ụwa, ka anyị nọtazi ya n'isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na ụlọ ụmụnna m, ka unu rọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Dị nwanụ Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadobe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, wee soro nweta nnukwu aṅụrị nke alaeze gị. Ayọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zefanaya. Ada Zion tiwe mkpu ọnụ, Israel tisiwe mkpu ike, Ada Jerusalem ṅụrịwa, were obi gị niile goriwe. Onye nwe anyị akagbuola ikpe a mara gị, ọ chụpụla ndị iro gị. Chineke eze nke Israel nọ n'etiti unu, o nwekwaghị ihe ọjọọ unu ga-atụ egwu. Oge ụbọchị ahụ bịara, okwu ga-erute Jerusalem sị, Zion, egwu atụkwala gị, ekwekwala ka ike gwụ gị. Di nwenụ Chineke gị nọ n'etiti gị, ọ bụ dike na-emeri n'agha. Ọ ga-eji ọnụ gbara gị egwu, bịakwa were ịhụnanya ya mee ka ị dịkwa ọhụrụ. Ọ ga-eji mkpu ọnụ tiere gị egwu dịka na ụbọchị nnukwu mmemme. Okwu nke osebruwa. N'ezie, Chineke bụ onye nzọpụta m. Enwere m nchekwube, egwu agaghị atụ m, n'ihi na onye nwe anyị bụ ike m, ukwe m, ọ bụ onye nzọpụta m. Unu ga-eji ọnụ kụrụ mmiri na umi nke nzọpụta. Nyenụ onye nwe anyị ekele, toonu aha ya, meenụ ka ndị mmadụ mata ọrụ ịtụnanya ya, kwupụta na ịdị ukwuu nke aha ya. Bụọrọ na oji nwe n'anya bụ ọma, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Kwupụtanụ ya na mba niile. Ndị Zion, kwebenụ ukwe, tibenụ mkpu ọnụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Israel. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipia. Ṅụrịa na ọṅụ n'onye nwe anyị mgbe niile. Ka m sịkwa ya ọzọ, ṅụrịa na ọṅụ. Meenụ ka mmadụ niile mara na unu nwere obi aṅụrị. Onye nwe anyị nọ nso. Unu egbukwala onwe unu n'ihe ọbụla, kama n'ihe niile were n'ekpere na arịrịọ na ekele mee ka Chineke mara ihe na-akpa unu. Udo nke Chineke nke karịrị nghọta nke mmadụ ga-echebe obi unu
na echiche unu n'ime Kristi Jesu. Ụmụnna m, na nkwubi okwu m, meenụ ka obi unu jupụta n'ihe niile bụ eziokwu, na ihe niile kwesịrị ekwesị, na ihe niile ziri ezi, na ihe niile dị ọcha, na ihe niile kwesịrị ịhụnanya, na ihe niile ejiri amara mee. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla mafere mma oke, ma ọ bụ nke kwesịrị otito karịsịa, na-eche n'uche banyere ihe ndị a. Okwu nke ose bụrụ ụwa. Enyela m mmụọ nke onye nwe anyị, o zipụtala m ka m butere ụmụ ogbenye ozi ọma. Onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Igwe mmadụ ahụ wee jụọ Jọn sị, gịnị ka anyị kwesịrị ime? O wee zaghachi ha sị, onye nwere uwe abụọ ya nye onye na-enweghị enwe otu, onye nwere ihe oriri ya nyetụ onye na-adịghị nke o nwere. Ụfọdụ ndị ọnụ ụtụ bịakwutere Jọn ka o mee ha mmiri chukwu. Ha wee jụọ ya sị, onye nkụzi, gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu anafela onye ọbụla ụgwọ karịrị ihe iwu kwuru. Ụfọdụ ndị agha jụkwara ya sị, kedu maka anyị? Gịnị ka anyị kwesịrị ime? O wee sị ha, unu azọla onye ọbụla ihe ya n'aka ike, ma ọ bụ site n'ibo ya ebubo ụgha. Nweenụ afọ ojuju na ụgwọ ọrụ nọ. N'oge ahụ ebe ndị Juu nọ n'olileanya mgbe Kristi ga-abịa, igwe mmadụ ahụ wee na-atụgharị n'obi ha ụdị mmadụ Jọn bụ. Ha wee na-eche na-asị, eleghị anya ọ bụ Kristi. Ya mere Jọn sịrị ha, eji m mmiri eme unu mmiri chukwu, ma onye ka m ike na-abịa, onye m na-ekwesịghị ọbụna ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ọ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri chukwu. O ji n'aka ya nkata o ji ayọ ọka, ka o wee yọchasịa ọka niile dị n'ubi ya, kpọbata ezi ọka n'ime ọba ya. Ma ọ ga-eji ọkụ na-apụghị imenyụ emenyụ rechapụ igbugbo na afọ. N'ụzọ dị otu a, Jọn jiri okwu ịdụ ọdụ dị iche iche zie ndị mmadụ ozi ọma. Ozi ọma nke ose bụ ụwa.
Otito dịrịnụ Jesu. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere echiche ọma. Unu nọkwa ya? Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere anyị echiche ọma. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Nyenụ ya, nyenụ ya, nwanne m nyenụ ya, nwanna m nyenụ ya, ndị nne nyenụ ya, ndị nna nyenụ ya, ụmụaka nyenụ ya, nyenụ ya ekele ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye Chineke na-echere m echiche ọma. Bụ m onye Chineke na-echere m echiche ọma. Amen. Amen. Tata bụ ụka nke ịtọ n'oge Advent. Ha nweziri bụ next Sunday, ọ bụla ụka nke nọ. Unu ga-afịa anyị agụọ n'ofu, gụọ abụọ, gụọ nke ịtọ. Next Sunday anyị agụọ nke nọ, anyị gụsịzịa nke nọ. Nke ise ga-abanyezi ya, kwesịrị ịbụ n'etiti ebe a, ọ bụla kandụl gịnị white, maka mgbe ahụ ife Chineke abịago na ndụ anyị. The child is born. Ya bụ na ụka nke ịtọ n'ụwa, ihe a na-akpọ ya bụ Gaudete Sunday. Gaudete Sunday. Inekwu anya ọ Pink Sunday. Pink Sunday, joy. Amara m onye mere ụmụ nwaanyị ji like pink. Joy. Unu fụ n'ụta, unu ga-afụ n'ọnya ka eji wetụpanye pink ndị a to show no Pink Sunday. Efe fada kwesịrị ịbụ pink, mana enwere ike ilizi abụrụ m pink man. So mana purple ka anyị na-eyi throughout the Lent. Now, Chineke si anyị nwebe aṅụrị. Ịbịa n'ihe ọgụ nke mbụ, onye amụma Zephaniah sị, rejoice and be glad. Ịbịa n'ihe ọgụgụ nke abụọ, Paul dị asọ sị, rejoice and be glad. Then ọbịa na anyị ọgbakwunye sị, take out every anxiety in your life. Gị wepụ ihe ahụ niile na-atụ ụjọ na ndụ gị. Gị wepụ ihe ahụ niile na-amaga arụ jiji. Maka na aṅụrị kwesịrị ịbụ nke gị. Now, kedu ka a ga-esisi anyị nwebe aṅụrị? Mgbe Zephaniah na-ekwu okwu n'ụwa, ọ sị ha nwebe aṅụrị. Ụmụ Israel ka nọ na bondage. And they were still expecting. Ha ka na-ene anya nzọpụta. Ndị nọ n'afụfụ ka asa ha megene ha nwebe aṅụrị. Iwelukwu ya tinye na context nke anyị nwa. Ụfọdụ n'ime anyị nwere ọtụtụ ihe mkpagbu na ndụ ha. I continue to say it. No matter how bright our faces are, we have our individual difficulties. It can be in your job, it can be in your house, it can be in your children, it can be in your wife,
It can be in your husband, it can be in your parents, it can be anything. Mana anyị niile nwere ihe na-akpụ anyị, onye ọbụla nwere ihe na-akpụ ya, nwee ihe na-adọchi ya azụ, nwee ihe na-eme ya obi ọjọọ. N'etiti ihe obi ọjọọ niile na ihe obi mgbawa ka akwụkwọ nsọ si anyị gịnị? Anyị nwebe aṅụrị. Kedu ihe akwụkwọ nsọ ji esi anyị nwebe aṅụrị? N'ihe mgbu na n'ihe obi mgbawa. Ihe ọ ji esi anyị nwebe aṅụrị bụ maka na anyị bụ people of hope, na nke na-abịa n'iru maka nke anyị nwetata. N'ihe ọma Chineke na-ewetela anyị karịrị nke anyị nwere tata, because we are people of hope. Onya kazefe na-ajụ esi ha na ihe ọma Chineke ga-emelu ụnụ karịrị afụfụ ụnụ na-ata kịta, nwebe na aṅụrị. Kedu ihe mere ya? Maka na when we are hopeless, ọ bụ na anyị enwero nchekwube ncha ncha, ụwa akwụkarịa mụ na gị. Mana hope sustains. Hope na-eme ka anyị mmalụ na echi ga-amakarị. Hope is very, very important. Onya ka o ji esi mụ na gị ka anyị nwebe aṅụrị. Mgbe ụfọdụ anyị na-eji ewelu sọsọ ihe mgbu mechicha anya anyị, ana eweli emechie iru, mechie anya, anyị ada afụzi ihe ọma ọbụla, maọbụ nchekwube ọbụla, maọbụ agamniru ọbụla, maọbụ na ụwa anyị nwere ike ọ dịkata njọ ọtụgharịa maka na anyị welu sọsọ ihe mgbu mechie anya anyị. Akwụkwọ nsọ si anyị tata, anyị si n'ọnọdụ nke ihe mgbu ahụ banye n'ọnọdụ aṅụrị, maka na ihe ọma ga-eme na ndụ anyị. Abịa n'ozi ọma, ọ bụ na unu cheta n'izu ụka gara aga mgbe Jọn na-ekwu okwu Chukwu n'ime ọzara, ọ sịrị ndị mmadụ, onye ọbụla mee ụzọ nke osebụrụ ụwa ka o mee gịnị? Ka ọ kwụrụ ọtọ. Anyị dozie ụzọ nke Chineke niile, na onye ọbụla nwelu mountain and valley, that every valley shall go down and every mountain shall go down. Ihe ọbụla na-ekpuchi ịfụnanya gị, ihe ọbụla na-anọchi gị anya, ihe ọbụla na-eme ka ị nọdụ na njọ, na ha niile must be leveled. Iwe nwee ike izute Chineke. Oluo tata ka Jọn kwucha anya bụ okwu Chukwu, ndị mmadụ bido na-abịa ofu ofu na-asị ya, Jọn okwu ikwukwu unu metụla iri nne n'isi anyị mee ụzọ nke osebụrụ ka ọ kwụrụ ọtọ, n'ịgwala anyị kwutusịa ugwu niile, ihe ọjọọ niile nọchiri anya anyị na-eme na anyị adafụ Chineke. Kedu ihe anyị ga-eme? They started asking questions. Gịnị ka anyị ga-eme? Ndị ọnụ ụtụ bịakwute tata sị ya, gịnị ka anyị ga-eme? What shall we do? Ọ sị ha, ọ bụ na unu na-ana mmadụ ego na-ekwesịrị ịnị ya, unu anazina. Ndị amị bịa sị ya, kedu ihe anyị ga-eme? Ọ sị ya, na ọ bụ na unu na-akpagbu ndị mmadụ, unu akpagbuzina ha. Ndị scribe bịa, different people bịa na-ajụ, gịnị ka anyị ga-eme? This is the season of this kind of questions in our lives. All season, anyị ga-eji wee jụọ onwe anyị ajụjụ, what shall I do? Kedu ihe m ga-eme ihe ahụ ka ugwu niile dị na ndụ m wee nwee ike ịgbada agbada, ka aṅụrị nke Chineke wee zuolu m oke? Ọnya bụ question anyị niile ga-ajụ onwe anyị. Question ahụ bụkwazi, gịnị bụ ihe ahụ m na-eme na-enye nwunye m obi ọjọọ, na ọ fụrụ iru m maọbụ mkpụrụ okwu voice ya gbago? Gịnị dị ha? Ihe bụkwazi question ị ga-ajụ onwe, gịnị ka ọ na-abụ mmekarịa ihe ahụ? Di m nọkata ọsịba ya na regret ụbọchị ya bịalba anyị kụ aka, because these are high mountains nọchili ihe ọma na-abịala anyị. Onye ka eji jụọ ajụjụ, what shall we do? Gịnị ka anyị ga-eme? All season of question, gịnị ka anyị ga-eme? Ihe bụkwazi season ị ga-ajụ onwe gị, gịnị mere na ụmụ mmadụ abịazi m nso? Why do they run away from me? Gịnị na-eme na onye graduate ra na be ma ọ gbafuzi ama afụzi anya?
Why? What shall I do? Gịnị ma eme na m adị return job m? Gịnị na-eme na m rụọ ọrụ 3 months, 4 months, 5 months? Problem adị ebe niile. I am the only right person and every other person is wrong. Kedu ihe m eme? This is a time of questioning. We can also put up our questions among ourselves. Gịnị ka anyị ga-eme wee dozie Igbo Catholic community? Even the leadership. Gịnị ka anyị na-eme na anyị adịghị emetacha that people are not very happy? These are questions that we have to ask, because every mountain shall be leveled. I have one support. Every mountain, every hill shall be leveled. What shall we do? Ihe na-abụ ka Chineke chọrọ ka anyị jide aka tata. Nke mbụ, na anyị ga-abụ ndị na-enwe aṅụrị, na anyị ama-ekwe ka obi ọjọọ ụwa anụnwa nọchie anyị n'obi. Kama na anyị ga-abụ people of joy, maka na anyị bụ people of hope. N'ihe ọma si n'aka Chineke abịala anyị, na anyị ama-ekwe ka the problems of the world and difficulties that surrounded us, ka ihe ndị ahụ niile mechie obi anyị, ka ọ dịzie ka anyị enwerozi hope n'ụwa, maọbụ n'ụwa anụnwa esoro bụrụ nke anyị. We are people of hope. Nke a bụ nke mbụ. Then nke abụọ bụ ajụjụ n'ụwa anyị ga-ajụ onwe anyị, what shall I do? Amen. Ekwe m n'otu Chineke, onye mere n'igwe n'ala, n'ihe n'ime a na-ahụ anya,
ekpele nke ndị kwelu ụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, ụmụ gị abịakwutego gị n'ụbọchị tata isi anyị nwebe aṅụrị. Anyị na-ayọ ka iwepụla anyị ihe uru niile nke nọ n'obi anyị, ka aṅụrị gị wee tọọla anyị atọ. Anyị na-achọzi ibulu ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, nwee nchekwube siri ike na ịghazi ekpere anyị. Ka natazi isi anarụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Anyị na-echetakwazị na Jamasị Nnụnwa Chidi Benjamin, Pastọ Benjamin Chidi Dike, onye nke rapụrụ ụwa n'ụwa, na-erunyekwazị masị a maka ezinụlọ Okoro Chok na Priscilla, ndị na-ayọ nchekwaba Chineke ịfụnanya, na-ekenekwazị Chineke na-ayọ maka ihe ha bụ n'obi. Ha na-erunyekwazị ya maka nchekwaba nke Chineke na ezinụlọ Chibụzọ Nweke. Chineke onye fụrụ anyị n'anya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche, ebe isi anyị niile anyị nwebe aṅụrị. Anyị na-asị ka aṅụrị gị baara anyị ụba n'ime ndụ anyị niile n'ofu n'ofu site na Kristi Onyenwe anyị. Amen.
rịọkwanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị biko nara onyinye ndị a sitere n'ihe ọma niile inyere anyị kwuru na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jikere na onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ume ana bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejue nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido niile ndị asọta erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienu ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke dị n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi bịa n'eluigwe. Anyị tata n'ikwu ụbọchị ya, mara anyị mmehie anyị, dịka esi gbara anyị zọpụta anyị, anyị na-arịọ gị osebụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka nzọpụta anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nyenụ nwa atụrụ nke Chukwu, nyenụ onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị abụọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee ruo na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa, mekwa ka anyị bụ ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Just briefly before the general announcement. Yes, just briefly before the general announcement, Deacon Lopez will have to explain something very important that we are going to do as a parish. Ehabo Maka Synod and Akwado, which I know 2 Sundays ago, I akwalmia obele Maka Synod Popo se ageme na parish nine me na diocese we jebezia room ebe agemie. So can Dr. Lopez explain a few things I need to say for that. So Pope Francis wants to hear from you what you want from our church to grow going forward the next 50 years, next 100 years. And this is a session of listening where good, bad, we're a family, we're a parish. This is our church, your church. And what we want, for example, my wife told me she wants more Bible study because she feels she's not strong enough to defend her faith against other churches, other religions that come saying Catholic, Catholic, Catholic. So more Bible study. But what do you want? And don't be afraid to criticize, because even criticism is important, because that's how we learn how to fix. So I'll be downstairs. I think Father may be downstairs also. And we're here to listen. Feel free, without fear, to speak. Thank you. Good afternoon. This is an announcement for the parish. We are reminded that we are still in New York, and that before you can enter the church, you need to have your mask on, because that's what the state says. And as members of the community, we advise, please, when you're entering the church, at least you put on your mask. The African community are happy to invite everyone for their 2-day Advent retreat, coming up on Friday 17th and Saturday 18th. It's going to be via Zoom. The guest speaker is the Reverend Father Hyacinth. Please, as you go, you pick on the bulletin for much more information. That is the dedication for the Christmas trees, and they are available up to January 9th, 2022. The donation from the parish, from every member, is $30. We are all advised, please, to pick one for your family. The Advent confessions will be held on 20th of December from 11 a.m. till 1 p.m. and then 6 p.m. to 8 p.m. And we advise that in all parishes, it takes place on, I think, almost the same day and the same time. So if you cannot come here, you are advised to go to the parish that is very close to you. The Catholic Church is just the same thing.
Any mass intention, you have to call the office at least 2 weeks in advance. The mass booking for 2022 is now available, so you can always reserve your date with the parish office. We are advised, please, to bring in your 3 gifts unwrapped with a paper ornament attached by tomorrow. And again, finally, the Pope invites the entire church to join, just like the deacon has spoken, to join the Synod of 21 to 23. Please attend to our listening sessions in the basement after each Mass. You will have a chance to express yourself and to be heard. Second collection before our own announcement. Do we have any new members today? If you are worshiping with us for the first time, please, you can stand up so that we welcome you to our community. Stand up, please. Any birthdays? Any anniversary? This is the 3rd Sunday of the month, and our church in Dinna. 2nd. So I was given the wrong information. Bless you. Okay. N'ịga n'ihu maka na okwu anyị na-ekwu maka COVID experiences, ọ ga-adị mma ka ofu onye n'ime anyị onye nke a họpụtara ya o Ms. Chinchi nnọrọ m ka ọ pụta kọwara anyị her experiences. Good afternoon. As someone who wasn't physically affected by Corona, in the beginning I saw this whole experience as one of the best things that could happen because we were approaching the time in the school year when big exams would happen, so teachers would increase the amount of work that they gave. So once they announced that we would have 2 weeks off of school, I was jumping and jubilating, and then they extended it to 5 weeks off of school, and that was the best thing that could ever happen. But little did we know that this break wouldn't be like any typical break. Instead of being able to go out or see friends, we were stuck in the house as if
we were inside prison. And then, as if we were inside prison. And our daily routines had drastically changed. There was nothing like physically going to school or coming to church on Sundays. School became online, and online school wasn't like actual school. And then church was also online, and online church wasn't like actual church. And the more that I longed for this time to finally end, the mayor just kept extending it longer and longer. And the next thing I knew, the rest of my freshman year of high school was gone. Even summer that people look forward to was gone. But even though those were negatives, I decided to look at the rest of the time in a positive outlook. And me and my friends were able to establish a Bible study group where we were able to reignite and reestablish our relationship with God, which I had been neglecting in the prior months. And we were also able to recruit even more young girls and to help each other on our walk with God, and to also help each other through this time in history that we were all going through, as my teachers would say. And as we entered 2021, we told ourselves that we were going to make God a priority that year. And this year had become one of my best years because, one, me and my family were able to move, and then also I was able to establish my business because Corona gave me so much time that I was able to create a new skill and hone it to the level of expertise to create my business. And through all of these things, even though COVID in general was a bad time and many people lost their lives and many people's families were affected negatively, in my case, I had a very positive experience through learning about God more and having my business, and even small things like playing games with my family or like practicing to speak Igbo. All of it made it one of the best experiences ever. So, yes, thank you. Thank you, Ms. Chinchim Norom. As you people can see and understand, our kids are filled up with talents, and it takes the situation we find ourselves today to bring out the qualitative talents in them. She is not alone. All of them are blessed. It's just an opportunity, and you see them shining like stars. A couple of years ago, remember one of us here was online, had the opportunity of meeting President Buhari when he visited. I'm talking of Miss Nna, who got admitted into one of the Ivy Leagues. All of them are there. We're all struggling to make ends meet. And I believe with God, all things are possible. Our kids are great. Please, a round of applause for her again. Sorry, I was overtaken by the third Sunday of Advent. It's actually the second Sunday of the month. So, Ndinna, Putano, Ka, Father Gozino. I'm sorry for the mix-up, please.
Amen. Just briefly, biko agbasa ka anyị gbadaba basement, ka anyị nwee ike feel all you have 10 questions. Man, I get divided in such a way that in 20 minutes we'll be done. Man, I agbasa ozugbo gbadaba basement. Every parish na-emie, every Christian na-emie, na church na St. Mary Magdalene na Mesigolia submit here, because after that, and you just meet a bishop na dinari, when we can make presentation. So actually, our own views as Ndoka Igbo in this area, our own concept of the church, its mission, faith, and all that. Nyabasa, Kaibada na basement, we will try to be as quickly as possible. Uno Wogenilo, Emana Bifanya Bada Oboseabu. Thank you and happy Sunday. Happy Sunday. Onye nwanyị n'onye n'ụlọ. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abalị misa gwụsịgo.